otu edikata anaghị anya aza maka village nhachi ego na-edika nwe township iwezi ahịa ndị ahụ mmanya na ọha ji ha na-agala isi elele m anya n'ụkwụ ga-enwe nọọsụ na-abịawa ada anyị ọgwụ mgbe iwu ụmụazị ọ fọrọ gịnị ihe ruo menopause anyị ga-amụ otu anyị ga-esi eme ndị gị nọ n'ọcha ndị anyị ma ife a na-emefa ndị gị nọkwa n'ala Igbo ndị ama m otu esi Igbo ka Chineke kere m na gị ebe isi gba m ụgwọ ndị oge vam ozugbo Ijeọma wee enyi m nwoke ka nọtụkwa ụgbọ agahụ gachi trọsis n'aka garị na vileji Ijeọma ọlọla nwaanyị mbụsa gị na be m maka Chineke ngo telivishọn Chineke kpọọ m ọkụ bụwa ka mma na-enene onye nna agadabe na-enye onye nna ibe ihe every night atakịrịkpala nnu apị every morning atakịrịkpala nnu apị we all are father nne gị 5 minutes of pleasure ịghọta na mụnwa nwere treasure abaka ụmụ nwaanyị ndị be na-akpọ biko m ajụ ile ihe ha na-ahụ gasị ahụta gasị enyi ha nwoke ka ahụta ha gasị pikin Popsi imekwe mpụtọ ya adị ị na-agụ akụkọ nna ya Sabina na onwe ya bụ nsogbu ka ya na-aga hụche akwụkwọ m onye nsogbu beti gị chọkwa m megara gị ama m si onye nsogbu o hụ nwa gị nwaanyị idobe n'ụlọ anyị achọrọ m ka ị bịa kpụrụ ya ụmụ afrịsha akwa njikọta ọ tara ata ma kụsa asị m ego gị 5,530 ị chọrọ ịkpatu enigwe n'elu ụwa kịta ka ị na-enye m ego onye ifuru bụ Don Corleone secret B and the billionaire ka Chineke kere m na be na-agba mkwali ego n'elu otu ngwa gị ihe na-eme n'ọkụ iwe maka Chineke mmepe m otu mpụtara ọkpọ ntọ gị na ya hụta were makpọ gị anyị ka mgbazie gị sekọnd mishọn gị jọb ka ị na-egwe taa n'oge pleti ewu niile nọchara vileji a egbochara m ya ga-abụzi ese n'ọkụ iwe ka Chineke vejin niile na-ebe anyị dis vejin chara m oge agwụsị ntara ahụ shie si ka sabi bebi ndị m lọ njem ito gaile lee onwe m anya tọọ ndụ m mmanụ iji anya abụọ shi otu dị mma ma afọzie gị iji otu anya shi otu bịa ịchọ ka m papụ ya n'ụzọ agha rụrụ ụlọ ebe a na-apaki ego ebe ibia rụrụ ụlọ ebe a na-apaki ngwaafịa onye dis man na-agwa m maka ọ dị ka isi adịghị gị mma ọ ga-enye gị steepụ ndị afa nwaanyị mepee ọnụ eji eri Chineke gwa nwaanyị anya mpịa ọwụ compliment of season papa ekwere iwe ka ndị ọrụ ka ebe ụlọ nna gị dị ya shi iko taa na gị na nwunye gị na-eburu ngwa ngwa unu kwaba ebe ahụ n'ụlọ nna gị ka anyị nọzie n'ụlọ nna ya ka anyị nwee peace of mind ị na-ekere property ewujidit skyrot ị mara ntị Sabina bịara nga buru akpati akwa ya si m na ọgala na nke ndị di ya m ga-ajọ bata gbajie m aka gọrị agha mbụ otu itisara ka wote Chineke na-ese eke ịmagara mọsi ịmaga onye nwu ị gwara anyị n'akwụkwọ nsọ sị welite obi gị elu kelee Chineke onye kere gị welite obi gị elu kelee Chineke onye kere gị n'ihi na Chineke nwee ndụ gị nganga dị mmadụ ntụ gị wụ na ntụ gị ga-alaghachi onye kere anyị ga-ekpe gị ikpe ma ị nwụọ ya mere ka ị kwụsị mfuli elu nganga nnukwu ụkọchukwu nnukwu ụkọchukwu ngwanụ lee nnukwu ụkọchukwu onye na-eri nnukwu ụkọchukwu gbasakwa aka ọtọ ya nabata gị na ndokwa nnukwu ụkọchukwu gbasakwa aka ọtọ ya n'obi nabata gị na ndokwa isi mere enu inye nsị na chọọchị imebiela ụwa sa nwa ha ka gịnị ị gabara n'ime ahịa gaga lụọ ọgụ Sabina gị were oge anya gaa n'ime ahịa ihe ị ga-emere dị mkpa dị gị ụwa nna na-ele anya site na ma Chineke ọ ga-eme mara ha nabata m mkpega na ọchọchị anya m katikis na parish anyị gị ka gị lụrụ m ọgụ n'ime ahịa ọkwa m Sabina lụrụ ọgụ asasasọ ọwụ agha alụrụ ọgụ ka m lụrụ aka m ji lụọ so ihe ị chọrọ nwaanyị be m bịa n'ote kparịcha m kuo m ekureku nshi mmechi ọnụ fọdụ aka elege ya maka awụ m ihe akpụrụ akpakwa ya erighị groto veji Maria na-eguzo ote aga m akụkwara nwaanyị gara aga bụ ọgụ n'ime ahịa ihe ọ mere ego o mere ego unu gịnị ka nwaanyị ma mere ka ọsọ bedo na ọ chọrọla aja ma o sie mmiri ọkụ n'ogo ma ị na-eme n'aha nna gafere makwa ihe ọ gwara m gịnị ka ọ gwara gị ọ gwara m ụtụ m n'ọnụ ọ gwara gị ọnụ nwaanyị mepe ọnụ o ji eri Chineke si ma nwaanyị anya mpịa si m ike nwaanyị anya mpịa wugo dị mọna owe ekele ọwụ compliment of season ọ kpọrọ gị nwaanyị anya mpịa elu ụka ọjọọ nọ nga ọwa anya ọpịa dego onye lechara mma na anya pịara akpọ gị nwaanyị iche mgbe ọ gbara gị onye ngwụrọ ka ị ga-abịa si ya tankyu ọ ga-akpọ gị onye ngwụrọ mbụ anya ọwa ọpịa dego enwere otu nne si aghọta ụka ghọtazie mmadụ lechara onye anya pịara awụ isi otu anya wụ ihe fere na akpọ gị nwaanyị anya mpịa ị ga-asị ya nne m ekele dịrị ego gị gaga ịlụ ọgụ ya bụ otu isi agbụrụ nwe gị ọgụ ọwa anya ọpịa dego
ka mgbe ka epekọrịla ka ị ga-ama na ịwụ nwaanyị isi asịbeda akpọrọ gị onye isi ọwụ ihe awụ hafụ isi ọwụ ihe iwu ụda ị kwesịrị ịnọ ihe akpọ ndị isi pụta bịa nọ na ihe onyinye gị na ọ ga na line ha gaga nụrụ ihe dakwa ogwe daga na shi gị ga na-akparị m aha m na-eto otu m na-esi ebi ụda aha m na-amaghị enye m katikis n'obodo gị gaba n'ime aja ọkwa ihe m ji sịba na anaba agaghị m anabatacha gị fully into this compound ị chọrọ ịrọba aha m na the mall ị chọrọ iwere aha m rọbọ ya na mall aha m tụrụ aka m fọm ọrụ onwe m aha na kọmuniti anyị enweghị ga-esi ọbụla m gara chọọchị fada gosicha oriri mmadụ awụ onye mbụzọ a na-enye oriri ma oriri gị bụ ebuzo ede m ọnụ enweghị onye ọwụwa ga oriri ga-ebuzo agbọ na onye ọwụ ọrụ na-agba maka fada mara abalị si saa dị nwa onye nkọlọ mana nri mana oriri nsọ asị fada nwụrụ anwa asị fada parish nwụrụ anwa bụ ụzọ onye ndị ka ọzọ takịrị ele anya ịkpọsụ m ọgwụla maka ịbụ onye nkọlọ ga-egbu gị gị na-elecha anya arachaghị ọnụ ka eke nji aba iwudo onye nkọlọ ele ihe ekiriga na famili m ele ihe ejiri tọja m go iwudo onye nkọlọ nwa agbọghọbịa dị agụnụ dị gụrụ na agụwa gị anya akụpịa wụọ gị anya ha wrie buru gị ote ka ya frin bọs bute ozu gị nga iwudo onye nkọlọ mụ na ga-ele onye nwe onye nkọlọ gịdị m tịkpa ha ka m oriri m natagbere m nwanụ gị natala ya maka chukwu anyị na ntị gị onugwula agbanwe ngwa ọbụla asọ mmadụ 100 nwụọ n'ọnwa mụnwa ala ilu niile ka m ga-ekwosi ka asị onye ga-ekwu oge aja ka anyị na-ebu ụzọ abịa ekwu oge aja niile ọta ka ha ga-ejirịta ali etu o tesi pọkwa n'ala ili ke gị pọchiere gị onye nwoke nkọlọ a ga-ebu ụzọ ekwosi ike ị na-eri oriri nsọ Monday to Sunday ha arụgo ka ị na-anata ya na-anọgị n'ọkwa mkpụrụ obi wee bịa kraịst n'ịla ọkwa grasia m n'obi ịnọdụ n'ọkwa grasia m n'ọkwa ya nga ka ikwe ya ma aka odo ihe niile imedụ penas oriri nsọ dịkwa ka m gwa gị na-alụkwa ọgụ ka ị na-alụ isi ọdụ m ga-emega nweta rịmpọt na ịlụrụ ọgụ gị lụbakwa ya n'ime ahịa lọsọ gị kụgba ọ n'ime chọọchị ka ị ga-alụ ahịa ma ọ bụ gị gaa n'ala ili nga mmanụ nwụrụ gị gasọ onwe gị alụ ọgụ nọ lee ego oghe gị were ihe were oghe bịaba nga ịlụba ya n'ụlọ gị sikwa nga eburu ozu gị bụla ya nna gị ihure na-ada eme o ji nwa ọmụrụ amụ ji etọ mgbere were metara ya nlọkụ gị ma aka ote bịa na famili m ote ka a ga-esikwa eme aka ebụpụgo ọkwa mụ na gị na famili ị ga-ahụ ya ma ọ bụrụ gị ka ọkụ na gị fọta masị n'ọba fọpụrụ m gị kanopi nọ na nna kanopi nọ na nna ofopụfọpụkwere gị akwarịrị oge gafukwe fada krismas Sunday to Sunday gị doburu flawa gaje imege kọpas kristi eme ya ụda ha taim a na-eji eme kọpas kristi amịnụ nụ n'ụlọ ịlọla mgbe ịlọla ị ga-ahụsi anya ọ fọtara gị na ndụ m Akosa digi mana lu, digi mana nya. Akosa digi mana lu.